Ezumezu ọla mmụọ m na baji eme dibịa. Mmụọ dị na be m bụ akwa ọkọ tiwara akị. A sị m unu bịa tinye aka n'ọgwụ nwa anyị na-agwọ. Ibe anyị na-agwọ tata bụ awere. Ọkpọ oku na-akpọta nwoke na-akpọta nwaanyị. Ekwu sị na awere anyị na-alụ nọ n'isi nwoke n'isi nwaanyị, ndị nna alụrụ ọrụ, ndị nna agwọrọ ọgwụ, ndị ibe nna eme na-adị mma. Ekwu sị na ọba ka nna alụrụ awere abụ. Okwu sị na ọ adịrị fa mma. Ise. Mụọ na-alụkwa awere abụ, ekwu sị na ọ adịrị m mma. Ise. Ibe akụ akụ na ibe enwe enwe, ife ọbụla be bụ n'obi m, ekwu sị ka o mezuo na mụ ṅụrụ iyi si na ọgbama mma nka m. Ise. Ọgbọ m ka ma anwụrụ m mụ kwuru ya. Ekwu sị na mụ alụ niile nna alụrụ ọrụ na ọgbọfa mma nka fa. Ise. Okwu sị na gụba were bụ ego ka ya ala ebute. Ise. Ego ka ya ala ebute, kịrịkịrị ego na-egboro mkpa. Ife achọ bụ ego eji eme odogwu tọọ mkpụrụ ka ọ ya adị. Ise. Ife na mkpọrọgwụ ọgwụ dibịa, biko gbaa ọgụ chi na-aka ka ọ dị mma. Ise. Ndị na-agwa ele bụ dibịa. Ise. Chi na-aka ka ọ dị mma. Ise. Ife dị na be m, biko gbaa ọgụ chi Ise. na-aka ka ọ dị mma. Ise. Ọgwụ dịla achọ nwa dibịa gwọrọ ya. Iwe nwa bụkwanụ mmanya ọkụ. A sị na ọ bụ okenye ekwu eziokwu, mana mmanya dị involve. Na ọ bụ okenye nwa nkwụ okwu eziokwu. Ntị dị. Nwata nwaanyị na-ayọ ibe sinsi, mana o kwere enye gị, nye ụdị mmanya ọ na-aṅụ, ọ ga-abọ ọrụ ibe abụ abọrụ. Nkịtị na-abụ. Ekwu sị na ike nga na-emegharịla alụ na inye ya nkwụ na ọ ya emegharịba alụ. Ise. Ọgwụ a na-alụ ọrụ, inye ya nkwụ, ọ ya emegharịla alụ. Ntị dị. Ọ bụ na ọ megharịla alụ, ya marụ na ibe abụ na ọgwụ adịrọ n'ime. Wee sị tata ka m na-enye gị nkwụ ọkụ, wee sị ka ị mere m ibe nkwụ Ise. N'isi nwoke, n'isi nwaanyị, ndị anyị na-agwọrọ ọgwụ, ndị anyị na-arụrụ ọrụ, ka ọ dịsịarị ha mma. Ise. Ma nwoke dị n'ime, ma nwaanyị dị n'ime, ka ọ dịrị ha mma. Ise. Be ngọ na-eke ka ngọ n'oru, be ngọ n'oru ka ngọ na-abụ. Ise. Ebe na-anụ ụbọchị na-anọ, biko gboo n'ọgụ tinye n'aka ka ọ dị mma. Ise. Ọ kwuru ka ọ ya adị emekwa. Ọ ya eme dibịa. Ọgwụ ere egwu dibịa. Anyị chọ na ọgwụ dibịa, biko gboo ọgụ tinye n'aka ka ọ dị mma. Ekwu si na okwu nkwụ n'ọnụ ya eme, kama okwu nkwụ ya eme, kama okwu agwụ gbuo m ntụ m kwuru ka ọ ya dị. Ise. Mgbọrọgwụ ọgwụ dibịa, biko yi ọtọ gbaa ọgwụ mgbe a gwara gị ọgwụ ka ị ga-eme. Ise. Ekwuru sị ka ọgwụ dibịa ya mụ na nsọ. Ise. Ya ọgwụ dibịa bụ agụ ere ya tinye n'aka ka ọ dị mma. Ise. Ọ nọ n'ezi, ọ nọ n'Igbo. Ife ọma ka nna ayọ n'isi ụlọ ncha. Ekwụsị na adịla ụlọ mma. Ise. Na anyị rụrụ ọgwụ na anyị kpere ekpere, ekwuru sị na fas na ụnụ maara akwado ife ọma ya eme. Ise. Na ife mma na mmaara afọ ọkụ na-agwọ ọgwụ na-aya aka n'isi okeke, n'isi oke afọdụ n'ime adịla ụlọ mma. Ise. Na ife mmadụ jikwa bụrụ mmadụ bụ anọkọtakwa ego akọ ya n'aka, ma mụ kwuo sị na ego ama nkọ gị n'aka, o mee ka ọ na-agwọ ọzọ abịa. Ise. Mana mmadụ dị ndụ ya amụ ya bụ ọnọkọta ego akọ ya n'aka, mana mụ kwuru sị na na ego mee ka ọ na-agwụ n'aka nke nnukwu abịa. Ise. Na kirikiri ego na-egboro mkpa, nnekwu ego ka anyị na-ekwu okwu ya. Ntụ m Ise. kwuru n'isi m ka m kwuru n'isi, ntụ m kwuru n'isi ka m kwuru n'isi ọyịwụ Ise. ka m kwuru n'isi ọyịwụ ka m kwuru n'isi mama gị na papa gị. Ise. Ka ọ dịsịala onye ọbụla mma. Ntụ m kwuru ka ọ ya emekwa. Ọ ya eme dibịa.